Reverend Chaluoku, I follow in China. You need to go ime ife afọ Paul etu a Paul si wee zijele ndị Philippine akwụkwọ etu akụkara isi wee zijele ndị China gwafa na ị na-abịa. Reverend Chaluoku akwa priest gị ka ọ bụ gị nwa na-ege m ntị. Reverend Chaluoku bụ priest gị agwa ikweta ifoketa ka o si banye China olu ebe ahụ respect ya onwe ya. Do you understand me? Ọ natakwa Naijiria okpokọ unu niile unu ebodo aka n'isi chinyere Jizọs aka. Jizọs bụ onye achọrọ ego ndị bandit. Jizọs bụ ihe remove go poverty. Jizọs bụ ihe ga-enye gị ọkụ. Jizọs bụ ihe ga-enye gị factory. Jizọs bụ ihe ga-eme gị ka ị mụọ nwa ma ọ bụ na ị nwere ego. Jizọs bụ menta Mary Morocco. Uti atụ Jizọs o nwere onye ọzọ ga-esi evu gị. Mana ọ bago n'obodo kịta na-abụ mmadụ bụ ife mere obodo afọ wee dị etu afọ wee gụdị ya agụ ya bịana. Because etu a kịta na Reverend Chaluoku nọ kịta asị anya bịara Afghanistan ọgbara ọsọ maka ọ ya agba ịpụta na-akọwara unu ka tesi si eme ihe na-aghọta ya. Ọ baa na China kịta oluo China nye host crusade ụdị afọ ọ na-eji host na-egbalị ya ma ọ daa Igbo land ya kpọkọ ndị mmadụ host crusade gagharịa ya na street of China gwafafa ha repent ya na Jesus need them na ọ bụ na fa nabatara Jizọs na fa ịma na fa ya perish because ọ bụ na o mere ife ịmanụ onye aghọ ka ọ bụ manipulator and deceiver. Because o jecha kịta travel ọnụ na China na chigata azụ tụa Igbo land okpokokwu unu niile ọnụ every night chinyere Jizọs aka na-eri gị because you totally wake up. Ọ ya bụ nnekwu ife nnekwu some of unu na-eche that na nwere particular thing na attack gị adịm attack gị na attack with these people na-eri gịnị because all of them knows the truth. Ichogodu nnọọ na ịchọ nnọọ ikpere Jizọs ahụ ititipụ ya private belief ife anọ etu aka soli suppose na worship. China afọ nwekwere ndị na-eje ụka dị but you can never see a priest ebe ọ na-condemn tradition and culture ndị China. You can never see a priest or pastor on the street of China telling Chinese to repent. No one will repent, no ye perish. Defending nana family baro. You cannot see such. Oya put eba na magu nebele religion na was strong wu ebe nwere faith leadership. Onwere leadership dị na Nigeria ebe a ga-abata na church bukọrọ mmadụ 77 enwere president nwee governor nwee ndị amị ma ndị police ife afọ nwere onye na-agọvanọ mụ na gị na-abụ